were only boys the ma gay cookie to menanai. Omenanai then against rape. To for government abiade. I will high naso. Oyabo men and Igbo. Igbos, one of our omenana bo oyayana. One ya onuru de one. Onuru be wana banoso ye. Oye nuru be wana banoso. Oya merenke unam dikano. Genunt. Okay. Sunday Igbo nke Yoruba. Oge nke Sunday Igbo ofio Yoruba leaders niile buy around. And they rescued him. Sorry, I got penny. He in Yoruba Jibiri, and he was rescued. Even President Obasanjo, Yoruba culture. Oyangana one Jena Naja Delta. Jena Batompo like a woman. The youth, the old, government for not daughter. Yes, their position. Do you know how many trillions he's paid in a month? He makes in a month. The one I can amundikanate. He took it there, he took it meeting on that boomibo. That we may all be one. That they may all be one. Are we one? This young man came talking against heinous killings in the farm. Our women who will go for farming and some of our men will be butchered. Our farms we are no longer safe. Our families are not safe. Go up there down to Uzu 1 and now. Many places are not safe. Killing, kidnapping. No. Nnamdi Kanu came and said it must stop. And they said once he's arrested, all these things will stop. Since he was arrested, has it not multiplied into 20 times? Is it not better that he's released? And the court has given judgment to release him. But now, the young men, the Igbo youths everywhere, it shall be well with you. They stood together, they got united, bonded, but the elites. Ndunuku mmadụ ịmana sị na okwu Chukwuta wee ka ọ ga-adị maka ọha ga-abido bawa mba my lord ịgbara m nkịtị na gịnị Jesus that they may all be ọ ya ka m na-akọwa ka ọ ma akọwa n'ihe onye nwaanyị kwu that they may all be one. Are we one? Abụrụ onye nke anyị agba iche iche ndị nnukwu mmadụ kwesịrị ije ije ka ọ pụta ụfọdụ bụ ndị jere ije eji kpụrụ ya mana dị otikọcha ihe ọ hụrụ n'elu nkwụ ọba ama mmụọ mana ndị niile aka ha dị n'ọkpụkpụ ahụ werekwa onye ga-akọ akụkọ ya ọfụma they will all suffer maka ndị ga-adịkwa ndụ n'ime ha sef ma ọ bụ na anwụ abịara. There are things don't do and get free. Kedụzi ebe onye agha na nwanne ya dị n'ime ibewe anyị ebewe anya bewe ime ebewe ọ ka dịzikwanụ anyị ahụzila ego gbaghara nwanne ndị oshimi ndị mpịawa azụ karịzịa. The unity is no more there. Etiti anyị n'onwe nke anyị are we united? Ejiri onye agba ashịrị, ejiri onye nke ashị ashị, ejiri onye nke aboto nwanne gị na-ebe ọ na-atọ gị. It will soon be your own. So anyị na-ekwu maka unity. Igbawa Igbo anọ m na this point. Ndị niile Igbo ji eje ọgụ ma ndị ọha na eze. Because if we are fighting a common cause, today is Nnamdi Kanu, but the nature and the species of invasion that is happening in our land, if we are not careful and faster, and the government of Igbo land should wake up. If you cannot go to release Nnamdi Kanu, do what he ought to have done. Maka na njiji gaghị ejikwa. Amekwu maka ije n'isi ụzọ. Ọsọ dị mgbe niile. Ihe amụfu aka n'aka ya. Jenu n'ugbo nke bụ agụụ ka na-abịa. Ebe a na-akọzi ugbo ịkọ akọ, a na-ehoro abacha ga-enye efi. A na-ata ya onwere ihe ga-eme ndị na-ekechọrọ iru and ama nwudenwu ha ebe ọ sọrọ ya mee ijee n'Imo steeti aka na-agaghị aga enwego new culture and new mentality. Our people are no longer thinking about unity. Ọ bụzi survival of the fittest. Ịmakwa ka ị ga-esi birikwala onwe gị nwanne spirit adịrọzi. That Ojamanism, the African culture of brotherly love, that fraternity. A package ego na bank bụ multi-billionaire mana ndị neighbors go work ọra. Oye we 5-star hotel ebe a 3-star hotel ebe a hotel. Mgbe ị ga-nwe n'ego n'ime hotel. Na-erike n'anya n'akụkụ gị. How many rich people are around that place? Ụmụaka na-aghọzi amajeri na ana Igbo. Oge ochie ọ fịara anyị ife onye Igbo na-arịọ arịrịọ. When we were growing up. Ọ fịara anyị ife ma onye ala nwere ike bụrụ ofu one mad person. Jesus' prayer stands that they may all be
And as the Josie in that town, Papa Chawa Mama, Umaka Chawa parents. Everybody knows here. Be the first to initiate love and peace. That they all be one. Don't stay there, be enjoying your dollar. If that dollar cannot change life here, that dollar is meaningless. So you think you have arrived and problem has finished. That they all be one. Everybody is important. May all be one. Oh yeah,